nosu. Mbabido no kuba. Christmas Day. Anya doga go first. Anya doga ewo. Anya doga go. Anya doga go ewo. Anya doga go. Anyị bụ ndị Igbo ndị na-eme ịnyanga. Anya doga go. Anyị bụ ndị Igbo ndị na-eme ịnyanga. Anya doga go. When ebu Ibam. Papa nnekwu atụọ ihe n'ala. Ọ dụkwa ewu. Papa nnekwu ka esiri ihe na-eme. Second, no na-adị oke mkpa na ụmụaka na-asụ double language, one their mother tongue. Na fa na-adị intelligent and na ọ dị oke mkpa ka amali your root. Na your root dị mkpa. Na ezi ndị ọcha na-akụziri anyị na nwa ya root dị mkpa na o nwere uru ọbala ọtụtụ uru nke ukwuu. Maka na anyị ama ndị na-rapụzie omenala mebe omenelu ma ọ bụ na amụ aka ekpe na nka. Papa bikwa aka nri na aka ekpe na anyị na-akwụ anụ. Ya bụ onye Igbo fụrụ onye Igbo ibie wee sụgbuo oyibo ọ ga-eme etie. Ọ bụrụ ya bụ amamihe, ọ bụrụ ya bụ ọgụgụ isi. Onye ahụ n'ọnọdụ ka onye amamihe leli mma tụrụ ọbọ mana mụta oyibo, jidesi oyibo ike, welie mee gịnị tinye n'akpa epuru ogele. Ịfụzie onye abụrụ onye Igbo foreigner ma ọ bụ anọghali ya ndị Igbo na onye ndị abụrụ ndị Igbo, igosizie fa gịnị na itiwe slate, igosizie fa n'ịgbajiri chalk, igosizie na ịmụta grammar. Ọnya ka anyị chọọ ka anyị gwa unu, maka na ihe anyị na-afụjuzi anya. Anyị fụrụ agbamnkwụ ejiri tọmbla na-emezi agbamnkwụ. Kedu ebe obene dị? Kedu ebe iko dị? Omenala anyị na-anwụzikwa ka ọnwụnyu anya. Ndị Igbo jizi aka fa na-aghọtọkọ omenala fa.
Kolimando, Kolimando, Kolimando. Christmas eluwego, keriwani inaru. Boy, boy, Kolimando, Kolimando, Kolimando. Christmas eluwego, keriwani inenti. boy, boy, Kolimando, Kolimando, Kolimando. Christmas eluwego, keriwani agbanaka. boy, boy, Kolimando, Kolimando, Kolimando. Christmas eluwego, keriwani agbanopa. boy, boy, Kolimando, Kolimando, Kolimando. Ngwana agunulu. Christmas eluwego. Kedu anyị ga-agba n'ọkpa? Oke ikwu bụ ọkpa. Kedu ihe anyị ga-eyi n'arụ? Boy, boy, Kolimando. Okay. Kolimando. Anyị nwere ozi ekeresimesi. Krismas nke ndị Igbo na-agbọ gịnị? Ekeresimesi. Nwoke sibe ite ma nwaanyị alibe ite mbọsị ekeresimesi. Ka unu si agba? Unu na-agbakwa ọfụma, unu na-akwadobekwa, unu ga-anakwa ka ala bụ otu. Ana m ajụ unu, a ga-anakwa ka ala ọ bụ otu? A ga-ananị. Unu atakakwa n'akpa. Onye elichekwa n'ihe ọ ga-ewenegele ụmụnne ya, maka na a sị na akụluo ụlọ ọkọ onye kpatalia. Onye ọbụla kwakụrụ na bụ ụlọ, maka na beka sweet home better home. O nwere ihe dịka be a na-abụ ya n'afa si na gịnị beka mma. Onye kpata akụ ya wenego ụlọ. Ọ bụrụ na ịma nnanwụ, chetakwa ndị bụ unu ịgbabakwa n'afa aka. Ma ọ bụrụ na ị nọ n'ụzọ ije ka ọra na ewetara onwe, ọ bụgodi nwantị ma echa chetefa, ọ bụgodi na ide enyebufe ihe from January to December. Oluo December ịchọọlụfa obere ihe, onwekwe ndị oyi gị sọrenda gị inyekwefa, ichetefa ijikweli ngaji elu. Chetakwa ndị ji aka gbaalụfa ekeresimesi ka fa wee gọọlụ gị ọfọ ndụ, gọọlụ gị ogologo ndụ na arụ isi ike, iwee na-eje na-abata. Emego m ọtụtụ ndị be anyị interview ajụjụ ọnụ si fa ga-anakwa. Imilikiti sikwa na fama na-aje chọ gịnị si n'ajọ obodo Naijiria ka fa ga-eje naba na fama nnakwa chukwu ajụgo m jụkwasị isi ka ihe na-achụzikwa unu n'obodo unu fasi na ihe abụkwa ajọ obodo na fama nnakwa. Even ana m afụ mayogo politiko ọ na-ekwukwu ya, ọ na-eme broadcast, ọ na-ekwu osi na ndị mmadụ na-akọmentị ya si anya nata ọ nọla ebe a kpọlia fasifa natabịa chọ gịnị na-ajọ obodo ekwensu, ọkụ adụrọ, mmiri adụrọ. Kedu ihe a na-anata eme? Si obodo gbakwa ọkụ. Njukwa oyim nwaanya nke nọ Germany mmadụ na-atọ fasi m jee chọ gịnị na nne na nna fa nwugo. O nwere ihe a na-aja ịchọ na-ajọ obodo, mmadụ adịrọ shọ. Nsi ya amaka ọjọ anyị ga-ebi, anyị analili imanji maka mgbagbu ghara ọgụ. Ị ga-anabe ihe anabe nna gị, ichefuna ya root. Amaka ọjọ na bụ ụlọ kama ị na-agakwa ikpe ekpele naba. Maka o nwetara ma ndị ụkọchukwu mgbala ajụjụ ọnụ sifa unu ga-anakwa. Ndị ụkọchukwu a ọkwa pastọ ka ọ bụ, asị m na ọma nnakwu unu a na egwu na-atụ ya maka ndị ajọ mmadụ, ndị omekome. Isi ya ndị omekome ka ezi nke bụ ndị omekome ọkwa ị na-ekpe ekpeli chukwu ike ezi ebe okwukwe gị. Anyị nwabụkwa ndị esiri ike na ikpe ekpele, anyị na-agbakwuru gị kpeele anyị. Ị na-enyezikwa anyị hope ka ị na-asịzikwa anyị na chukwu nọ. Ikpecha ekpele ị na-ekpecha abarakata kpechachiche ihe niile, ị na-atụzi egwu o nwekwe ka ọ dị ka ihe ị na-achọzi ịkọwala anyị. Njukwu ya ọzọ si ihe agbakwala ndị bụ unu ma ndị agbata obi ma ndị oyi gị ndị ịrapụcha. Osi m na ọma mgbakwa na ọ na-abụ agbachara alụfa fa ewelie jee n'ọgwụ mechie ebe mmadụ si enweta ego. Wee nekwu ya anya ọzọ wee si nwoke nke ojizikwa anya ya amazikwa m ka ezi ka
onye ụkọchukwu pastọ si gaa na-ekwuzi ụdị ya o nwekwa ka ọ dị n'uche m anakwa m eche like that ndị rapụrụ n'ụlọ iweli krismas gbaa ife kpee ekpele ikpechi ekpele inwezi okwukwe ọpụtazi na inwere okwukwe onwekwa ebe fa na-ejikwa eje ma asị m kwuo maka na-ajụ ụbọchị na-eweta asidenti na-emenụ bụ na ụzọ adịrọ mma ọya ma diabetes ma stroke ma high blood pressure onye nọkata slump ọnwụọ iche nọ mmadụ ị na-achọgharị nwanne gị na nwanna gị na agbata obi gị na-eme ị mara na ada control ụmụ ọya na be anyị ebe a ịnọlụbeghị a na-edeli gị akwụkwọ gị bịa control yo bịa mee cancer test smear test ụmụ nwaanyị a na-edelifa sifa bịa na-eme check-up ịbịaghị a na-edeli gị ị na-eme check-up ịmalụ mgbe o bidoro ịgbachibu onye igwe ọnya osike ike ifu na mmadụ nwụrụ ebe a mana be anya na-ekposisi na-ekpule duto gịnị agụụ na-agụ ọya bịa fụrụ ego eji wee gwọọ ya abịazịa mmadụ na-anwụ eweli ebogide nwanne gị bogide nwanna gị asị na ọnya na iwu ụmụ ihe na-aga ọ bụ n'obodo oyibo a kọntrol onye every 3 months 6 months ị na-eje check-up a na-edecheli gị ụmụ akwụkwọ onwe nke a ga-edekete nsị na adamadum eje na onwere ihe na-eme ma idozikwa ime iwe nwa anwa dị imeji ụlọ ọgwụ iwe na ịbịazụ ụlọ ọgwụ na-edeli gị gị gbara ọsọ bịaba a na-awụ ọnụ gị ọkwa n'efu na nkịtị gị bịaba nnọọ check-up bịaba ntinye nta ndị gọọmenti a na-akwụ ọsọ gị nọọ 3 months ọnwa na ọnwa 5 n'ụlọ ọgwụ akwụ ọva gwazie m ka mmadụ si gaa na-anwụ ọya na-atụ mmadụ onwekwa ọya na-atụ mmadụ so onye nwụrụ si kwabi ya si achọsi na onye gbuli elu ma nwanne ya ma nwanne ya onwere papa nnekwu ị nara agbagharị ndị a na-enyekwa ihe unu kene ọsọkwa anya bụrụ 10 kobo 1 naira unu anyị mekwana na-ebutere ihe niile maka na onwe ndị a na-abụ enye ihe fa kpọbalị mmadụ iyi si obere ihe a ka o weta mmadụ maka ị gakọtara n'ụzọ ọ dịrị ofele ọ dịrị ofechefeche papa nnekwu were aka rie n'anya 1 naira 10 kobo ị gakọtara n'ụzọ tụtụ ya onye cheta gị chaa si na ncheta ka na-emerecha dị njọ onye enyere ya were ike na-ekene ọfụma maka ịmara ụdị afụ ndị be anyị na-ata ebe a eti jọbụ ọkwa jọbụ ka ndị be anyị na-eti eku nwa eme child mind eme sekuriti many of them ndị nọ ọfụma febu okwu ibu ọ ndị nọkọtago unu wee mekete wee nọkọta ọfụma bụ ndị nọ ọfụma ụmụ ogbenye ju obodo oyibo na-azụ ụmụ ogbenye ọ bụrụ na ị nọba anyị ọka njọ mana ịpụta obodo oyibo at least ị na-eliju afọ na-ese ebute obele ego so ịtụkwana ya onye ahụ ga na-ebute na ị na-eme n'ezi ori na-ama atụ ihe niile ndị ọzọ na-eme ịmara ka fasi akpata ya ịmara mafa na-akpatakwa ya n'ụzọ kwụ ọtọ mafa na-eme illegal business iwelu mmadụ na-amanyeli mmadụ si ya na onye na-eme na-atụ ụlọ niile na-agba anya mba ịmara ka o si dịla onye ahụ onwe ndị ada elidi ihe onwe ndị enwere akwụkwọ onwe ndị enwere ọrụ duto na fe enwere akwụkwọ ihe dị iche iche bụ ihe na-adabụdote mmadụ mana onye ọ dịchata obele as long as na ị na-eli nri ịtabụla obele inye nwanne gị ọ bụrụ ma ị nwetara ihe niile bụ n'inye nwanne gị ihe maka ichebe mgbe ọ ga-ezu ọma nzu onwere nke na-ezu onwere ihe agụrụ ọnụ zuru ezu ya bụ onye na-eli ya cheta nwanne maka onye onwenugo onye si mụ na ọ ga-akwa eweta 10,000 ha onye a ọ bụkwa nwanne m ọ bụrụ nwanna m na krismas ọ na-agba olu na krismas ruo beginning of December first week di m abịa nye m ego si m nwunye ndị like ndị be anyị m ka elifa ka fa nwere aṅụrị mbịa kete mwekweli nye my friend nwa mụ na ya dị very good friend nchetie weli 10,000 nyekwa onye mana
ọ na-akpọ m Christmas luba bido kpọba mmadụ gba hi a na-eme hi good evening happy Sunday happy a na-eme a na-akpọ a na-akpọchizi mmadụ ntị ihe a na-ada gara ma jụọkwa ma ị na-alụ ọrụ n'obodo oyibo nwa gị tocha ebe fi lụwa ọrụ o nwere nwa na-ego nne m di m ewere ego nye m wee si ọ na-akpọzi m si a na oke na nwanne m ga-eweta 10,000 nye gị ọsị m makwa eweta 10,000 amakwa m ọbụkwa onye zite mmadụ obodo oyibo zitekwe mmadụ obodo oyibo ọbụkwa nwanne m ọ bụrụ nwanna m nọọ ifugokwenụ ajọ ọnụ pili nkapụ ọnụ ihe a wee wee m ụdị m ka m ji ekara agbalata nsị ogenekwa na-eme ihe nke ogenekwa ka ihe na-eme nwaanyị a wee ti ya mgba mee nye 20 wee mee nye 20 wee nye mana m mechezi sọsị abụ ihe olichiko onwekwa ọzọ a enyezi ya n'ụwa maka o mere anya ukwu onye ukwu adịrọ mma anya ukwu bụ ori ịmarakwa ka o si dịrị onye ahụ onye ọbụla mere anya ukwu ọmalitezi cha si na pọmpụ gị na-agba obele ka mma dani na ọ gba wulowulo ọkwụsị so onye na-akpọ ụdị agwa inyere obele ihe okenere siba gị na ọma nri mmanya ezikwu ya cha bikos ozi jere gị obodo oyibo ọzụrụ gị n'akwụkwọ onwere nke o mee gị n'oge denebi well ihe mere bụ anyị na-ezi ozi ekeresimesi anyị ka akwụkwọ ebe anyị na-achọ ibido igbo klaasị ya bụ ke na-eme were na-aka bie n'anya godi biko were na-aka bie n'anya make comment full screen biko ụmụazị gaa n'azụ ihe ya adakpu mama ihe unu na-enyi papa nnekwu ọkwụ na-abụghị ihe papa nnekwu na-enyi afọ papa nnekwu aka nya bụ anyị na-achọ ka anyị kụzibelu ụmụaka anyị Igbo maka Igbo na-achọ ịhụnyu anya pii ihe ndị Igbo na-eme gbasara asụsụ fabụ ihe jọgburu onwe maka na unu kwesịrị ịrapụrụ asụsụ ndị nkụzi ka ọ dịrị ịkụziri ụmụaka anyị asụsụ bụ English ọ bụrụ ndị nne na nna ka ọ dịrị maka ihe a sị na 80% of our children ụmụaka anyị ma ndị nọ n'ụlọ amaazị asụ Igbo be anyị ọ bụ ihe jọgburu onwe esigbuo nkakwụ anyị afụnụrụ ụdị a mgbe ọzọ anyị afụnụrụ onye ebe ọzọ amara asụ asụsụ fa sọsọ ndị Igbo ọkwa unu si na unu bụ ndị Igbo ndị na-eme ngala ọkwa unu si na unu bụ ndị Igbo ndị na-akpa nganga nọrọ ebe ikwuchizi n'ihu ndị onwe fajuru afọ ndị na-agba mbọ ka ezi ka asụsụ unu jizi eme unu ifele amazịkwa m unu kwesịrị maka na ndị ọcha fa na-erespekt fa na-akwanye ugwu onye ọbụla na-egosi na onwe ya juru afọ nwee strong culture fa na-atụfu egwu na-akwanyere food wee na ferigen edia nya respect and dignity nkwanye ugwu maka ọ bụrụ na o nwere ihe unu ji kafa mmacha onwere ihe a na-akpọ unu mkpọkọrọ ezigbote mkpọkọrọ ya ihe unu na-emezi eme papa nnekwu na-agbaghalị ebe niile ngwa anyị ga-agụzili unu yes anyị agụgola unu egwu Krismas na olubego kedu ihe anyị ga-agba n'aka gbaa n'ọkpa ọ na-adịkwa mkpa Krismas luo mmadụ mete onwe ya mma ọ bụgodị na ide egobe ihe mgbe ọzọ ije gonyite tinye n'arụ ya ka anyị ji gụọla unu egwu kedu ihe anyị ga-agba n'aka anyị agụchaghị mma ajụzi ụmụaka ajụjụ fa kwuo ihe a na-agba ebe niile kịta na-enye ndị Igbo be anya ya ha na-asị gị ọgịnịzi na-achọ ife iru papa na-enye fasi na fachi ife iru so kedu ihe ajụjụ a na-agala oke nwa papa nnekwu bi ebe kedu ihe a na-ekpu n'isi kedu afa ihe okpu papa okpu kwụọlụ na ya ka o kwutelie kwụọlụ na ya aka kedu ihe a na-agba n'anya ke ihe a na-agba n'anya agịdịgba nwa gị ga-azị ya zaa anya ke ihe a na-agba n'anya ke ihe a na-agba n'anya kedu ibe ikuru isi
ndo no buru ya ko go gukulu sian Ndo. oke nwa ya no nwa yo agidi ba nwa agbago ọsọ maka ọ ma na ọ mara ya iche no mkpa agala so mkpa agala ka iwu agidi ba nwa ya aza iwe ọ ya azị ya za anya kedu ihe a na-agba n'anya kedu ihe a na-agba n'anya kedu onye mali ya na ya nwenye aka iwu oke nwe mali ya ihe a na-agba n'anya ngwado obi kwuo ihe Obogo anya. kwụsie ya ike na ị na-atụ Obogo anya. kwuo na ugbogu anya Mbugo anya. ugbogu anya Mbugo anya. ngwa kedu ihe a na-agba na ntị kedu ihe a na-agba na ntị oke nwa mali ya ngwa ụmụalia kwụsie ya ike ebube chukwu duka ọmalia rapụrụ ya ka o kwuo ọmalia kwụsie ya ike tie nye mkpu papa tie nye mkpu ọ bụrụ na ị mara ekwuo na ị mara aka ka enyere gị aka ịmara ikwuo na ị mara aka enyere gị aka oke nwa ịma ihe a na-agba na ntị Adaobi ma ihe a na-agba na ntị iyori ntị kwuo na iyori ntị kwuo na iyori ntị iyori ntị ka a na-agba na ebe na ntị a na-asị onwe ejiekwa ihe a na-agba na ntị agba n'anya maka ejiri iyori ntị eme gịnị agba n'anya ka ihe a na-agba n'anya asị m iyori ntị ka a na-agba na ntị ka ihe a na-agba n'anya kwuo na aka ka ihe na-achọ dị achọ Papa nnekwu na-enye nsogbu. papa nnekwu kedu ihe kedu ihe a na-agba iyori ntị ka a na-agba n'ebe gaa n'azụ Ọ na-agba iyori ntị na ntị. ngwa jetie na dosbin Obogo anya n'anya. jetie na dosbin Kewo na-eyi n'ọba. ejiri ihe eji agba na ntị agba n'anya kwuo nie Ejiri eji agba na ntị agba n'anya. maka agba n'anya gịnị eme anya akpọ kwuo na anya akpọ Anya akpọ. kwuo na anya akpọ Anya akpọ. kwuo na ejiri ihe eji agba na ntị agba n'anya Ejiri ihe eji agba na ntị soli ibe agba gị kwube n'anya. ihe ijidezina m aka nwere ihe mberi soli ibe gị kwube ihe ị na-ekwu ọ bụrụ na ị chọrọ ikwu igbedebe a na jeso kwuludaji jesolie nenebe mgba nya bụ ngwa jebe gbedebe a na jesolu nenebe mgba na futbọọlụ ngwa ịbịakwana maka echi anyị aghara eji asị m echi ndị unu jebe apịa krismas mana onye soro mee ihe mara esu eje onye na-eji apịa krismas ishipugo n'ọda ịtụgo ọda iwe ọkwa imeghị nke online ịghọtachaghị ihe ịchọ so onwe ezi isi ihe ego ole ka igu nnukwute ego wow ọrụ ego ole ego ole 350 pounds 310 pounds oyi ọdal ya bụ chegodili gaa n'azụ ka unu bidogodi wee kwuwe gwa ndị Igbo ga-ebido wosebe unu iwu ndị wa agbachisiba gị ivugo onwe ezikweba ndụ nọrọ eme n'ụlọ wee wegị na unu amara iwu unu na-eme nya unu ga-emebe ọfụma o maka mma ebido wosebe unu iwe ba agbachisiba gị ivu gị ndị Igbo afụbago na-ekpo dadi anyị na ebe a ọ na ebe a nwa anyị na-ahụ ya Daddy. Over 8 people ịdọ n'aka. Daddy. Daddy anyị na ebe a. Ngwa gaa n'azụ ụmụazụ. Kedu ihe a na-agba na onu? Iyori ọnụ kwuo na oke nwa ka o kwutelie kwuo na iyori ọnụ. Maọbụ ikpe onye ihe ọnụ kwuo na ihe ọnụ. Ụlọ ebe unu ga-anọ ofu ebe. Kwuo na iyori ọnụ. Maọbụ ikpe onye gịnị ihe ọnụ.
necklace is called iyeriolu. For the benefit of our people who don't understand Igbo language, necklace in Igbo language is called gini. Iyeriolu. Kwuoni ọzọ Iyeriolu. Tienye mkpu Iyeriolu. Kwuoni aka. Asị gụkwụ aka ị na-emetụ aka n'onu. Ike gwụkwa agagidi gbanwa. Ị na-anụ sụkwa Igbo ka ị na-anụ Hausa. Unu afụnugo onye nkuzi na-amara ebi isi. Unu afụnugo onye nkuzi na-amara ebi isi. Ọnwa zụrụ akwụ n'ụgbọ. Unu afụnugo onye nkuzi na-amara ebi isi. Unu afụnugo onye nkuzi na-amara ebi isi. Ọnwa zụrụ akwụ n'ụgbọ. Jee mere iwe agwa gị. Kedu ihe a na-eyi n'arụ? Kedu afọ ihe a na-eyi? Akwa. Efe. Kwuo na efe gaa na kwuo na efe. Unu ekwuzinie mma na-ajụ ka mmali ndị mali ihe na ndị amadu. Ihe a na-eyi n'arụ bụ gịnị? Efe. Kedu ihe a na-agba n'aka? Ịmalịa. Agịdịgba nwa ịmalịa. Kwụrụ ofu ebe. Ịmalịa. Mgbanaka obi za ịmalịa. Mgbanaka kwuo na aka. Kwuo na mmadụ aka zata ihe. Ihe akwa zata ihe na-akụ aka. Kwuo na Chidike nwa. Dike nwa. Dike nwa. Ka ihe na-agagharị ekeresimesi elugo. Ị na-agaga. Ekeresimesi elu Dike Bogoten. Oh, no prize. Oh, gbago ọsọ. Oh, gbago gịnị? Ọsọ. Oh, gbago. Oh, ligo mbọmbọ ọsọ. Oh, ligo gịnị? Mbọmbọ. Kwuonu mbọmbọ. Mbọmbọ ọsọ. Mbọmbọ. Kedu ihe a na-eyi n'aka nke ekpe? Aka ekpe. A na-eyi mgbanaka n'aka aka nri. Ka ihe a na-eyi n'aka ekpe? Mbamba. Watch. Elekere. Kwuo na elekere. Watch elekere. Kwuo na tienye mkpu. Elekere. Nyabụ. Kedu ihe ọ na-agba n'ụkwụ? Akpụkpọ ụkwụ. Unu malịa. Kwuo na aka. Oke nwa ka ezi egwu ahụ isi ka anyị gụọ ụmụ egwu. Asimuche ime. Ka mma. Echiche obi gị dị mma. Maka anyị dị mma na-eme mma. Ị na-echere anyị echiche ọma. Asimuche gị mee. Gwụsie na egwu. Asimuche gị mee ka mma. Echiche obi gị dị mma. Maka anyị dị mma na-eme mma. Ị na-echere anyị echiche ọma. Asimuche gị mee. Chere ka oke nwa gwuo egwu maka Asimuche ime. Ha ka mma. Ọchịchị obi dị mma. Maka anyị dị mma na-eme mma. Ị na-echere anyị echiche ọma. Asimuche ime. kwuo na aka. Ọ gụtara ya. Ọ sịrị Chukwu asimuche gị mee. Uche gị mee nye aka mma. Echiche obi gị dị mma. Maka na ị dị mma na-eme mma. Ị na-echere anyị echiche ọma. Asị m uche gị mee. Uche Chineke mee n'ebe ị nọ. Ọ ya amalị gị mma. Maka na o nwere mgbe Chukwu ji echere anyị ajọ echiche. Chukwu na-eche ihe niile dị mma maka anyị.
ihe niile Chukwu dị mma na-eme mma echiche obi dị mma anyị siri uche ya mee ngwa onye aghala bụ Agidigba nwa Ebube Chukwu Ebube Dike ngwa gị ya agụ egwu ngwa gụọ ya ị agụshi n'ike echiche obi maka ya n'ịdị mma ngwa maka ya n'ịdị mma na-eme mma ị na-echere anyị echiche ọma asị m uche gị mee kedu ihe gaa n'azụ ka Adaobi gụọ ka anyị ma ọ ya agụtakwa ya ngwa Adaobi go asị m uche gị mee asị m uche gị ya ka mma echiche anyị dị mma maka na ịdị mma na-eme mma chere anyị echiche ọma uche gị mee ngwa pụtọfụzi anyị ka akụ asị m Chineke mee kwụọ n'aka oke nwa gụọ onye ọfụma ịma agụ ya gụsie ya asị m uche ime ha ka mma ọchịchị obi dị mma maka na ịdị mma na-eme mma ị na-achịrị anyị echiche ọma asị m uche ime kwụọ n'aka ngwa ka ngwụọ nke m fụtani ka ngwụọ nke m nna m uche gị mee nye aka mma echiche obi gị dị mma maka na ịdị mma na-eme mma ị na-echere anyị echiche ọma asị m uche gị mee nye aka mma echiche obi gị dị mma maka na ịdị mma na-eme mma ị na-echere anyị echiche ọma asị m uche gị mee kwebe mee asị m uche gị maka na ịdị mma na-eme mma asị m uche gị mee maka na ịdị mma na-eme mma ị na-echere anyị echiche ọma asị m uche gị mee kụọ n'aka nọlụ n'ala ka anyị tụọ akụkọ ilu o nwere akụkọ mma akọọlụ unu Adaobi ị na-afụkwa out of side ngwanụ o nwere akụkọ mma akọọlụ unu o nwere ofu ụbọchị ahụ wee ruo oke na buusu kedu onye bụ buusu n'Igbo nwamba kedu ihe bụ buusu n'Igbo buusu bụ Igbo mana o nwere original afịa kedu afa nwamba fa wee jee ọrụ ya na gịnị oke kwuo na oke fa wee jecha ọrụ akwụ ofu ụgwọ ọnwa fa wee nata oke wee jee weli nke chata azụ chata anụ na-ata anụ na azụ ka o ji chatakọọ n'afịa wele ego niile gonye n'ofu ngo mie nye na ngịga tinye mana friji mana friza na-ata ụtalido ọgwụ ọbụla ya bụ na
ụgwọ ọnwa ya onwezi nke ihe o ji eme, onwere savings, onwere investment o ji eme, jos nnọọ n'anụ na azụ ka ọ tachara ya. Buusu mee gịnị weli nke ejego gịnị band Buusu mee gịnị weli nke ego gịnị band nya ịgba wee goo ya ka o welie wee mee investment o ji gaa na-akpata ego, o wee mụọ egwu wee jee na-etiri ndị mmadụ egwu mgbe niile. Buusu jee na-eti egwu mgbe niile, Buusu jee na-eti egwu, ọ na-enweta ego ma ọ na-enweta ego. Ịfụzie Buusu a na-ebu na-ama na-abụcha na-ashine na-eliju afọ ịmago. O were ego etinye n'ezigbo ihe, oke wee neketi anya, oke were anụ ụfụ na ntaji anya wee si ya bute bandị a ka nkụlia, achọrọ m ka nkụlia bandị gị. Buusu wee wekwe nye ya oyi ya, ọ mara na ọ chọrọ imebilie bandị ya. Bugodo ni supere m oke kerementi ọsa Simon iji Buusu Ambrose. Ofu Buusu na oke fabu bụ oyi mbụ, fabu ezigbo oyi, mana ụmụ ihe si elifa eji abụ kịta luo taa. Oke na Buusu na-ese okwu, nya Buusu nwamba ya na ya na-ese okwu, andị nwamba na-achọgharị ya ka ọ kụgbuo maka na o mere ya ajọ ihe. Ọ dakwanụ Chineke asimuche ọ dị egwu. O wee lukwe nọ nwamba wee mee gịnị? Buusu wee mee gịnị? O wee nye bandị oke nwe ihe uche dị ya, mana uche Adaobi adị ọdịchacha. Uche gị mee gịnị? Ọ dị ya maka ajụ m ajụjụ ịzata ya. O wee bandị oke Buusu nyeli wee na-akụ na-ekwe tumba ligiligiligiligi tumba ligiligiligiligi tumba ligiligiligiligi tumba tubamba alala tumba alala tumba. Aga m eti n'egwu tumba aga m agụ n'egwu tumba ligiligiligiligi tumba ligiligiligiligi tumba. Ọ na-akụ o wee kulibie wee weli iwe wee sụwa bandị wee mee bodom wee kụwa. Oke Buusu wee chụọ ya ọsọ wee si ya na ọ ya akwụli ya ụgwọ bandị, oke wee gbawala ọsọ. Nya bụ Buusu oke na-agba, Buusu a na-achụ ya, oke na-agba, Buusu a na-achụ ya, ọ sị na ọ ya akwụ ya ụgwọ bandị ya. Ọnya wee bido taa luo sinsi mbọsị ahụ luo taa, oke na Buusu adịrọ mma. Ọ na-eji ya ụgwọ, ya kwụọ onye ụgwọ gịnị bandị ya, ya kwụọ onye ụgwọ gịnị papa nnekwu ebe bụ ịkpanye ụkwụ, ya kwụọ onye ụgwọ gịnị bandị ya. Anya ukwu adịrọ mma n'ụwa. Ya bụ ebe ọ fụrụ oke ọtagbuo wee lukwe taa ka e na-eme papa nnekwu kwụsị n'ihe ị na-eme. Papa kedu onye gote bandị? Buusu. Kedu aha Buusu n'Igbo? Kedu onye golo azụ na anụ? Oke golo azụ na anụ. Onye bụ na Buusu nwere uche, oke nwere uche. Kedu onye kwụwa bandị Buusu? Oke. Kedu ihe oke ji achụrụ Buusu ji achụrụ oke ọsọ luo taa? Cheluka oke nwakwu. Kedu ihe Buusu ji achụghalile oke luo taa? Ịbụ ike nsi ahụ dị nke gị ịmago ọnwụ ike. Ọkwụwa bandị ya. O ji ụgwọ, ọ sị ya na ọ ya akwụ ya ụgwọ. Mommy. Ngwa kwuo na-ekwu
Igbo na-asị na nara na-akpa na-ama iwe gụnere anya ka o wee gbara ihe iwe ọ na-edi na-asị na amakwu ihe kedu ihe o ji achụlụ buusu ji achụlụ oke ọsọ luo taa ọnya bụ na gịnị kedu ihe mmụta dị n'akụkọ iro nke chelizie ka Adaobiza ka emechizie o nwere ihe ọ na-akụzili anyị ọ na-akụzi na imebi na ihe mmadụ ime n'anya ukwu onye ataji n'anya onye ekwo na ekworo onye mene anya ụfụ onye ezu n'ori onye anụ n'ọgụ onye ataji n'anya onye ekwo na ekworo asị anụ ọgụ isi awaghị ụkwụ awa maọbụ anya ya ka eji asịsị anụ n'ọgụ ndị onye ezu n'ori onye ataji n'anya onye ekwo na ekworo maka ịtaji anya ihe ọma ama m bịara gị ọ bụrụ na idebe obi ọcha ebe ihe mmadụ nke gị ga-abịakwala gị ọnya bụ ihe mmụta dị n'akụkọ a kụọ n'aka ọ si oke nwa si na ọ chọọ ka agụọ o nwee egwu oke nwa si ka agụ ngwa gụọ ịjụ ọgịga jụọ ọchịcha ikwuchi ụzọ ihe na-abụ agada gbachila ụzọ ihe arala ofu ihe enyere gị ọpshọn na-abụ oke na-abụ ịrala ofu ọ bụrụ iwe ihe na-agba ọsọ ngwa obi na-asọ ụsọ ote ngwa na-ete ngwọ ya obi na-asọ ụsọ ote ngwa na-ete ngwọ ya obi na-asọ ụsọ mgbe o rigoro n'elu ya ọ dabere n'ekere kpọm jigi jigi kpọm jigi obi na-asọ ụsọ ọzọ kpọm jigi jigi kpọm jigi obi na-asọ ụsọ ọzọ kpọm jigi jigi kpọm jigi obi na-asọ ụsọ ọnya bụ omenala anyị unu ekwene ka ọ na ihe unu ga-eme bụ jeeni bịa aka na our YouTube channel @Igbo Anyị Abịa unu ruo unu were aka binye na ebe na-acha mmemme ede subscribe unu chekwa were aka binye na mgbalimgba ọ ya bụ anyị tinye ihe unu mmalị na-etinye gokwe unu kwado anyị unu jee chọkọlụ ndị niile kesaa na ozi a sinifa na anyị na-achọ ibido Igbo class on Zoom tọgbagọta na ngalaba anyị ka anyị bido kụzibelu ụmụ anyị ka asụsụ anyị na omenala anyị ghara ifu ka anyị ghara ịbụ ndị bụ lost generation ngwasịrị ka emesịa ka ọ dị mbọsị nta o were nchi ka ọ dị ka enwe amara ọfịa mgbe ọzọ anyị ga-abịakwa Igbo Anyị Abịa anyị abịaghị ebe a ogoghị mba ka anyị anọgolu maka na nkịta sịrị na onye ọtụrụ oche ya wetinye ego na ntụkwu amagoli arụ anyị bụ Igbo polisi ndị na-ejide ndị Igbo amara asụ Igbo ihe ọbụla group of Igbo niile anyị nọ na ya anyị bụ kedu ihe papa nnekwu na-eme chelu ka anyị conclude zi anyị bụ gịnị Igbo polisi ndị na-ejide ndị Igbo amara asụ Igbo ọ dịrị gị akwa anyị bụ Igbo Anyị Abịa and anyị bụ Igbo class ball. Kedu ihe agbazila ọsọ ee papa nnekwu abịakwa iji dị ọgbawa ọsọ ọgbakwu ede anyị bụ Igbo Anyị Abịa meaning
Here we come. We don't stand no going back until Igbo language is restored. Because on a coma. Igbo language no na gini na coma. Makana. All is so sad and worrisome that our children, our Igbo children, both back home or abroad, on go koku, onwezi onye ma asibu. Ndị nne na nna bụ ihe mee na ụmụ fa mara asibu. Father deviately completely wee gaa n'oyibo na-asụsili ya ụmụ fa na-azụkwa asụ Igbo. Biko nụrapụrụ ndị nkụzi oyibo ka fa lụọ ọrụ fa. Unu na encroach kwe na-aga to another person jurisdiction. Ọ bụrụ na jurisdiction bụ ịkụzili ụmụ unu oyibo. Ọ ndị nkụzi unu ama nlụ ọrụ nne na nna a sị na unu lụba unu rapụ nke ahụ je na-alụ ọrụ ndị nkụzi. Unu rapụrụ ndị nkụzi oyibo ka fa kụzielu ụmụ unu kụzibe Igbo fa mụta oyibo fa mụta Igbo. Ndị be anyị niile ma ndị na-aza afa oyibo unu ji nwayọọ gbanwee nye sepụ aka enwe n'ofe maka ọ ya aghọ aka mmadụ. Dying Igbo language, we want to restore it. We want to restore our glory, dignity. Anyị chọrọ restore our ka ị na-akwaziri aka. Ọ bụrụ okwu na ụka ka ị nọ na-achọgharị ebe niile. Gata n'azụ. Ngwasị ka emesịa. Ngwa gbanyụọ. Ka ị na-eme?